Akwa ndị Igbo sị ọbara na-eshi ushi. Ọbara na-eshi ushi mana ndị mmadụ anaghị anụ ushi ọbara nwanne ha. Ka m gbara m igbu oge ọnụ. Anụ m nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mbara na m gwara akụkọ na Ogbo toro ya ụmụnne n'ụwa lekiridele ihe nwanne ya mere ya. Not just nwanne ya ya kwujiri hụjie ya nye ya ihe nne ha na nna ha na ikwu ha na-enye ya nwa ihe ya na-ejighị ka ya nyere nwanne ya. Ya gara n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na ha dị 5, ụmụ nwoke 3, ụmụ nwaanyị 2, mana enwechaghị ọtọ ọ dịrị ha na ha dị nwa portable family. Ka ha hụrụ ha erie ha na manage ha niile toshia. Ka ha topụtara kedu ọkpara toshiri ha aga mụọ ọrụ. Ke osogedi ọkpara toro ya nwa direct agawakwa ka apprentice ka ịmụ ahịa ka ya toro na nwoke otu a ya nwa wa ada tozie ke ntakịrị nwaanyị wụ last born. Ha na-eme ya ga-amụkwa n'ọrụ ya mụrụ na ọwụ beauty salon. Ya ga mụọ otu esi eme ma isi ma ihe niile ụmụ ihe gbasara isi mụtakwana ya ọfụma bido rụwa. Na last born ha ya etoghị otu na-esi eto nwa na ihe toro ya ọfụma enwe ihe wee ito mmadụ na a mụrụ ikpeazụ na nne na nna elegezi ha anya eto ime na ọ bịara ikpeazụ. Ruo ka nwa anọ ntara galitere isi ya bịa hụ na ọ dị brilliant na ha niile gachara secondary school kpara n'aka ọ gaa secondary school ka ịkwanụ kpara n'aka mana ọ dị brilliant o nwere isi akwụkwọ. Ya gwa ya sị ngwa ya ga-agba jamb. Ọ ṅụọ dị very happy gbaa jamb lekwana jamb otu nle ya enweta admission. Ya ebido zụwa nwanne ya ahụ na university zụga ya graduate na ọ nọ final year mgbe di bịara ya nwa ezigbote di ya lụọ di ya na di ya ebiri na ọ nwanne ya mekwere ya maid of honor na ọ nwanne ya tọtụrụ ya ego ihe na-aga enye nwanne ya ahụ ihe ya na-ejikwu. Ka ya lụwakwara di nọ ntara lụcha ya na di ya biri ha bisara ahụ na ahụ dị ha mma. Nwanne ya kwanụ alaghachi back to school ga finish gaa service lọta. Nwaanyị mba nnọọ Nza ka ha lụwakwara lụcha Chukwu nna ya mere ya ebere ime mbụ ya tụrụ ọ wụrụ ejima ya mụọ ejima nwoke rụzi ime ka 2 ime the second pregnancy ga-emekwa na ụmụ ya 3 mgbe nwanne ya nwaanyị safụchara bịa n'ụlọ ya. Ụnụ amara na nwaanyị mba nnọọ na ihe nwa ya hụrụ n'anya nwanne ya hụrụ n'anya ya na-eji egwu na ya na-eletakwa ma ụmụnne ndị ka ha emechana service eduola ha emechana onye ọbụla emewe 1 or 2 na parents ya ebu ha n'isi na ihe gbasara ma agakwala ha ụlọ wee rikwele ha nri na ihe niile na-ebu ya n'isi. Nọ ya ka nwanne ya nwaanyị bịara n'ụlọ ya ebido chọọ ihe n'ụbọchị ọ ga na-achọ ọrụ na-emekwe call na ịmanụ na fresh graduate ya na-agwakwa ya sọ ọkwa ihe ọ ga-ebu n'ike na ọkwa ihe a na-eji nwayọọ eme na ọ nọsara ahụ na by God's grace na ọ ga-enweta ọrụ. Obido na ọ nọrọ n'ụlọ ya 8 months o nwetaghị ọrụ mana every day na e nwere ego ya na-enye ọ ga-eji ṅụrụ mmiri n'ụzọ ebe ọ na-achọ ọrụ hụkwanụ gbara moto na enweghị ihe nwanne ya lakịrị. Na after some time nwanne ya behave somehow dịka enwe ihe na-abọde ya jụọ ya sọ gịnị na ọwụ nga na ọ nọ laikizi ya na ọ chọrọ ka ya rentere ya ụlọ na o nidiri privacy ya na-ele nwanne ya nwaanyị anya n'ihu. Ọ sị ya mba na enyi ya nwaanyị enwetala ọrụ chọtakwa n'ụlọ na ọ sị ya bịa ka ya na ya abụọ soro na-aga that place na space pụtaghala ya were that side ya sịrị ya sị na enyi ya nwaanyị ahụ trọstịrị ya si esi na trọstịrị na ọ weta nwanne ya shiri buo ngwongwo eshi n'ụlọ ya pụọ na-akpọzi ya na fon na-abịarutezi sometimes bịagidezie ya ahụzighị ya ya na-ahụzi ya ọzi na fon ka ha na-ekwu. Na nwaanyị mba nnọọ Nza ya barikoro for 1 whole year a year 6 months ya eji ha anya kpụrụ nwanne ya nwaanyị ya eji ha anya like this na ọ na fon ka a na-ekwu ya gwakwana eso ọ ga-abịa ilete ngwa onye na ya adres ka ya bịa ebe ahụ ọ sị ya don worry kwana na ya edokwala na agbọbịa na ya hapụkwana ihe ọ na-ata nye ndụ ya nsogbu na ya don worry na ya ga-abịa na ọ na fon ka ha na-ekwuzi ya sị okay
barikụrụ na nwaanyị mba nọ Nza ha ebiri nwe ihe ya bụ n'obi. Na o ruo otu ụbọchị, nwanne ya nwaanyị akpọọ ya na di na-abịara ya, na ya ga-alaiki ịbịa ka ya na ya hụ. Nwanne ya bịawa ije ahụ, ọ dịghịzi ya ka nwa agbọghọbịa n'anya. Ọ bịa buo, bịa tụtụgha, dị chobi. Ya jụọ sị, ele mgbe ibu ka ị bịara? Ka ọ wụ ibu ndị nwetara ọrụ ọhụrụ, ka ọ wụ ibu ndị na-eze enyi ya nwaanyị ọwụ salari ya akwụga ọwụ nri ka ha ji erighe ebe ahụ achịgbuo ya n'ọchị na-enweghị ya ahụ, enweghị ihe notisiri. Ọ bịa gwa ya na di na-abịara ya. Nwanne ya bịara bịa ịgwa ya na di na-abịara ya, gwacha ya otu ya na the boy si mata, gwacha ya everything. Bezi ntụrụ kpughige n'akwa, bewe. Ya jụọ sọ gịnị mere? Na ọ nọ like him that guy, na o kwuo na ọ nọ under pressure to marry him. Ya sị no, na enweghị ya chọrọ ịgwa ebe ya amaghị otu esi agwa ya gwa sọ gịnị na ọgwa ya ihe na ọgwa ya ihe ọwụ gịnị mere na oshiri ime. Ya sị mba, because ya na warn nwanne ya nwaanyị against ishi ime. Jụọ sọ gịnị kwana ihe megekwere ya kwa. Nwanne ya nwaanyị sị na on a normal day na ya ga-agwa ya, mana o bu ụzọ kwe ya nkwa na ya ga-agbaghara ya. Gwa nwanne ya nwaanyị sị na ihe ọ sọkwara ya wụrụ ihe ahụ wụ ihe mere nọ, na ihe ọ sọkwara ya wụrụ na ya agbagharala ya before ya ekwe, na ihe ọnụ dịrị ịgwa ya wụ ihe mere nọ, na ya agbaghara ya na-ekwe ya nkwa na ihe ọ sọkwara ya wụrụ na ya ga-agbaghara na oshiri ime, n'ihi na ọ ebe obi ya gaga na ya na-arụta ihe gbasara ishi ime aka na-agwa ya ma ọ nọ skuul ma gịnị, na ọ gwa ya na ya ga-agbaghara, na ya agbaghara gwere na ya agbaghara na ele ihe ọ na oshiri ime. Ya sị mba, n'oke n'ebe ọ gbagharala na ya ga mgbe na-adịghị anya na ya ga-abịa gwa ya ihe especially. Ya sị oke. Etige mgbe ndị di ya na-abịa, mma ya na mpa ya na-enyekwa ya information. O ruo ka ndị ahụ ndị ọgọ bịa mee nara list, mee ihe, kwụọ ụgwọ isi nwanne ya nwaanyị, ha etile wedding. Ihe ọzọ ya nọrọ wụ parents ya kpọọ ya na phone si ya lọta. Di ya jụọ sị mpa ya na mma ya okporo ya sị na ya ga-ebule. Ya sị mba, na ka driver kpọrọ ya sị mba na ya gaghị ya trust hụ driver na such long journey iwere family ya kpa no, na ya ga-like iji aka enyala. Ya sị oke, na di ya na ọ wee very experienced driver. Na ote ka ha shiri bụrụ were 1 or 2 chịrị ụmụaka chi na moto lawa, n'ihi na ọ oku nna ya kpọrọ ya. Mpa ya kpọbi oku before ya hapụsa, and o kpọrọ oku ahụ na ọ dị mkpa. Ya chịrị ụmụaka chi na moto, di ya gbolie bọcha ka ha na-ala. Di ya ekwughị ha okwu taa ka o shi mente nọrọ na stere ya na-akpachiri nkata, ọ dị ka onye na-apụ apụ, na ya ga-akọtala ugboro ole na ole trela abịaghị n'ihu na-egbu ha ọnụ. Di ya kpowe ya kọta ya ka sọ gịnị, ya obupụ aka ya. Ya jụọ sọ gịnị wụ ihe nke moto ya driving nke taa ji, na gịnị wụ ihe gịnị gaga on na ojikwa ahụ ụra ọtọ gị na ọ lekwakọ ga ma ga-paakị ka a chọọ sọnwa ya ọlọjụ ihe ezigbo ọ na before ha ebuli move ha. Di ya sị mba no na ka ha gawa. Na otu ha shiri mee lorute na nwa mba nọ na mgbe ya na-elole ime ụlọ ejie na ụmụnne niile elu oshichana. Nwanne ya nwaanyị ka ya lụga di dogorelu dena enwere nwatakịrị akpọ obere nwa ọhụrụ akpọ ya laale so nwekwana mụkwara na nwa na ugbu a na obi ebu ya gaga wee ikekwe nwanne ya nwoke atọla nwatakịrị nwaanyị ime. Ka ha rutere abata n'ime ụlọ, mmanya ebupụta ni irie ike. Ya jụọla ajụjụ ugboro abụọ. Nwunye sara na sụ nwa mma kwụkwana n'azụ onye mụkwara, nwatakịrị mma kwụkwana n'azụ onye mụrụ. Luke ma nourish, Luke so sick. Ya na-ajụ sọ onye kwena mụrụ nwa. Nwunye na-atọ aza he nye kwere maza he ya gbana ha nkịtị. Mma ya laikiri na ụmụachi kemgbe ụwa ikekwe na ọwụ nwanne ya nwoke otu nna atọla nwaanyị ime ha nwetara ya na emeghekuru ebuchie na irie. Nga ya nọ n'oche, ihe ọzọ mma ya na nwanne ya nwaanyị mere bịa were ikpere wụọ ya n'ụkwụ. Mma ya sị ya biko na ihe na ugbu a na-ekwu ngalugbo ene na ya ma na o nwere ndidi, na ya biko wetu obi ka okwu a gaa n'anya ya otu eshiri plan ya. Ya ọsọ enwekwana ka plan na plan na ọ gịnịkwana ihe plan na chọrọ ka ọ gaa n'anya ya na ọ gịnị what is going on. Nwanne ya nwaanyị ebido kpughewe akwa bewe na nwa ugbu a mma ya ku n'azụ, mma ha ku n'azụ na ọ ya mụrụ ya and onye ya na ya bụ mụkwara na ewu di ya na ugbu a na ya chọrọ ịlụ di na ọ ma na mma eji ha ahụ na ya chọrọ ịhapụrụ di ya ike ihe di ya nwa ya nwee ike lụrụ di, rịọkwana ya mgbaghara na ihe ya mere ya. Ihe a dị ya ka nji na akị na ntị
ye pick who the voice ihe niile ada ya gharaghara ntị at the same time isi agba ya gharaghara yelelite anya lee di ekpudo ihu n'ala yelekwana nwatakịrị asa na-ekulata nwatakịrị ntutu ya n'isi n'oche otu nwatakịrị eji ha ya jụọ sọs na ya mụrụ nwa n'ugbo ya sị na gịnị mekara nwa ji dị otu a ọ sị na nwatakịrị nọ sikla na nwatakịrị oji ahụ mgbe niile ọ na-arịa agala ụlọ ọgwụ asị na ọwụ o nwere sickle cell anemia anya mmiri gbọkpọkọ onye n'anya ya ga-enu kpim n'ihi na ya na di ya gara lechaa all those things before ha lụọ ya nwa wụ AA di ya wụ AS nwanne ya nwaanyị n'ugbo wụ AS ya jụọ nwanne ya nwaanyị sọwụ ihe na pakeji ihe wụ pasụl o jichi ikele na ihe ọma niile ya mere na naanị ihe ọ nọrọ n'ụlọ nọ 8 months o were arịa dị elu tụrụ ime ga-amụzere dị ụkwapụ na hospital sukuteziere ya na ka ya nwa gaa lụrụzie di elege nwanne elege ya amaghị otu ya filiri efili ya ama ihe ya na-ekwu ya ama ihe ya na-aza ya eghewe ọnụ oghe ya jụọ nwanne ya kpọwa ya aza ya jụọ esa ahụhụ niile ya tara n'isi ya na ya agaghị yunivesiti ọwụ na yunivesiti agụgaghị ya agụrụ na ahụhụ niile ya tara n'isi ya from secondary school efo yiri na ahụ na ihe ya na-emewu ya na-eyi ya ọ na-ebugiri na ihe ọma niile ya mere n'ụwa from secondary school ya zụrụ ya ruo na mahadum na ọwụta ihe ọwụta ọ chọrọ isi kelee ya na ihe ngwugwu ọ gbatara ya ihe ọwụ na ụdị ọ chọrọ iji si ya thank you ọsọ nwanne ekpudo ihu n'ala bido bewe ebe niile onye niile akwa onye ọbụla akwa di ya ekpudo ihu n'ala ya jụwa di ya sele ụzọ eshiri mejọ ya na enye na full support nwaanyị na-enye di ya na ya na ya anaghị ese okwu na ọ maara family history ọfụma na ọ maara otu ya chiri hụ nwanne ya nwaanyị n'anya na ọ matara ya ewere obi niile nye support onidiri nwaanyị nwere ike inye di ya na-ele ụdị ejiri mejọ ya o ji ya na nwanne nwaanyị jiri planụ kpaa ya agwa ọjọọ dị otu a ya jụọ mma ya so the whole family members dị aware na ha ma ihe mere nọ ha edewe nọ naanị ya nọ n'elu mmiri na ya deserve this type of betrayal na ha niile tụkọrọ aka mee ya echefu na eburu n'obi echefu na ọ gara aga mụọ nwa n'ugbu a kutere na ihe o kutere n'ụlọ eji igbo na ka ọ kwụtụ ya n'ụlọ ọgwụ ka ụkwụ ka ya gbagharịwa ihe a ga-ekwu ugbu a na ọ wụ nwa nwanne na ọwa ọbara ndị akwụkwọ nọta ya ga-esi hụ nwa ya nụrụ mpens ya hapụ ịgbara n'ala ụlọ ya gaa ụlọ ọgwụ na ihe o ji kelee ya na ọwụ ihe n'ugbu a ka o ji kelee ya na ihe mere na ụwara ya nọ na ihe ha kwuru na ọ mụrụ nọ zụrụ ya gwa di ya sọ prepare onwe ya na marriage na ọ dịla over na oles na nwanne ya nwaanyị ọ ga-ekpuru nwa ya lawa di gwa ha na ọ mụrụ nọ zụrụ na okporo di nwa ya lawa di na onye ya na ya bụ kwụrụ ụmụ ya ga na-ese ndịrị ya ego ebe ahụ o ji elekọta ha si mba na di ya dị aware na ọ mụrụ nwa na ọ ya nwa mụrụ nwa na kama ihe ọ gwara di ya wụ na onye ya na ya kwụrụ ụmụ ya na ọ wụ n'ihi genotype ha maachị na ihe mere na ha alụ mana di ya adịghị aware na ọ wụ di nwanne ya nwaanyị nwee nwa na ya biko na ọ ya eji mee ekpe ka eme ya ihe ime ụlọ na ya gbaghara na gịnị ka ọ ga-ewe ha iji mee ya ka ọ gbaghara ha at this stage di ya ekpeghị n'akwa ya gwa di ya si ihe mere n'ụwa na ihe mere n'ụwa emene na ebe o lere taa ya n'ụdị a na obi a ga-ekwe ya ịnọ n'otu ụlọ ele nwa nwanne ya nwaanyị mụrụ ya nọrọ impens na ha maara ya na ha ma weakness ya na onye ha niile jiri tụkọ aka mee ka ịshọ na ha ji mma oge gbuo ya n'obi gburuo ya nga ọ ga-agba ọbara na enweghị otu ya ga-esi nọrọ n'ime ụlọ na-ele nwa nwanne ya nwaanyị mụrụ ndị mụrụ mmadụ abụọ mụrụ nwa na mmadụ abụọ ya hụrụ n'anya too much otu di ya ka ọzọ nwanne na ya agaghị eleli nwa na ya nọrọ impens nọrọ n'ọrịa ya hapụ ị na-agba erigwe ngwe n'ụlọ ọgwụ na ọ ga-akara ya mma na ikuru ha ekuru dana ikuru na ya agaghị emeli ya na ha chọrọ itige na agoni na pen na ahụ chi enyere ya na ọha nwa kukuru ke na-achinye ya na ha ga-afọ ọsọkwa ya iri na di ya gaga lụrụ nwaanyị ọzọ ya na abụọ ga-ebiri nlekọtawa nwa nwanne ya nwaanyị na ọ bụrụ ma marriage na ọgwụla n'ike agwụla na ya amahụ ebe ihe ya amaghị ya amaghị ihe ya na-eche eche
ya amaghị otu o si dịrị ya this moment. Onye niile kpebiri n'akwa ha niile na-arịọ ya ma kedu ọkpara ekwubekwana okwu. Kedu ọkpara si in that case kama ọ ga-ese si kpọga ya nwa rịọwa ya si Adanne na sacrifice ya niile agalala ha n'iyi na-ewetu obi na nwaanyị mba nọ na ọ bụ ebe a ka okwu na ugbu a na olee ihe m nwere ịgwa ya jụkwara na ya mba ụwa na ya esi na mara eji ya walk out na iwu ojie na okweghị ịdị na the betrayal na ọ dịrị ya too painful na okweghị ịdị at all. Nwanne m okwekwulekwucha m si ya nwanne m nwaanyị ya sị nwaanyị ibe m ya sị wetu obi ihe niile kwuru nga ọ dị very painful, ọ na-ewute m sị na ọ naghị ewute ọwashi, ọ na-agbawa obi mgbe onye hụrụ n'anya wụ ya na-egbu na-ele anya n'azụ mana elecha ihe na mmiri mmiri soga n'otu ite. Ụfọdụ ihe mgbe ụfọdụ o mee ya dị ka ka ga-abịa jụwa Chineke why mana ihe mere na-eme. Aga m asị m wetu obi uru nke walk out of your marriage. Ọ bụrụ na walk out of your own marriage ọ ga-edestabilize ụmụ nke gị ya ụmụaka mụrụ n'ime marriage ga-epụọ ọ ga-ebute ajụjụ ma gịnị echiri ụmụaka pụwa ị ga-abịa ị gaghị adịzi coordinated in life. Ọ ga na-enye gị nsogbu echiche ebe a bụ ka ị ga-ejebe ibe ihe wa akwa. Confront your fears, stay put, don't leave your marriage yet. Ebe nwanne gị nwoke si kpọga ya the boy ka ya na ya abụọ nọrọ ihe dị nga na-emezi n'owu isendị ego a ga na-eji aga n'ụlọ ọgwụ agba eluigwe ngwe nọ n'elu ya mana imewe na-emewe metọpụ hapụ ya ọlụrụ di ya sonwe di ya gawa ebe ọ na-aga. Ị nwere right iwe mana ihe niile na mmiri mmiri soga n'otu ite. Ihe na family wee lecha aghara ọhịa na-ahụ na family. Some enwe conscience, some family members siblings enwe conscience mana gị na-egbu onwe gị because ha enweghị conscience. Ọ ga-echetakwa ebe nwanne m nwoke sị gị gbaghara rịọ ọṅụ sị gị gbaghara na gị gbaghara si kpọga ya nwa ahụ ka ya na ya abụọ nọrọ. Aga m asị mee ya otu ahụ kama ọ ga-anọrọ n'ụlọ everyday gị hụ ya ọrịawa gị obi agbawawa anya mmiri ya ewute gị tige gị na ihe mgbu. Ebe nwanne m nwoke sị kpọga ya ọ bụ good move kpọrọ nwa aha na kpọga ya di ṅụ chọọ ya send ego ọ ga-eji aga na-eji elete nọrọ n'ụlọ di hapụga ihe awụ storm that will be over. It must be over. Ọ dịla over already. Biko gbagharawa wetu obi ma onye ka emere ma ha abụọ ebe ha arịọla ha dị ihe ha mere ha adịghị proud of it. Rịọ ọṅụ na ụdị ha jiri rịọ. Aga m asị m gbaghara. Ị naghị agbaghara ha na ihe ha mere na ọ bụ iwu na ị ga-agbaghararịrị ha kama that part ebe ị sị na ị chọrọ i divorce your husband that you want to walk out of that marriage echi ụmụ atọ n'elu ya mba kwere maka ụmụ gị ọ ga-adịcha mma. Ihe ndị a niile ga-adị over. Biko nne m wetu obi ihe mere nọ eme na ọ temptation ọnwụnwa ga-ebịa ọ na-ekpu onye hụrụ onye azụ aka n'anya. Arịọla m ya nga m nwere ike ịrịọ enwekwa ihe unu ga-atụkwasịrị anyị na ihe unu ga-atụkwasịrị unu atụkwasịrị this idea ihe nọ n'etiti ụmụnne tụmadụ ụmụnne ndị ke nwaanyị this akụkọ na-awụ mgbe ụfọdụ mmadụ ga-eleta nwanne ya kpụrụ di ya soro di ya lakpụrụ di nwanne nwaanyị lakpụrụ ọ dịkwanụ ha mma. Ọ jọrọ njọ jọgbu udele na njọ mgbe nwa agbọghọbịa ga-anọrọ di nwanne nwaanyị na-amakpu ya na mkpụrụ anya. Not only that ke nwoke kwana ụkwanụ ka ịlụgakwanụ the lady ịhụkwanụ nwanne nwunye ya nwee mind rigoro ya elu ọ gịnị ka a ga-akpọ ya. Anakwana arụ abụọ ayi ara. Mgbe ụfọdụ ka nwoke nwere ike hụ nwanne nwunye ka o behave in a type of way ya pịasuo ya jụọ emisha ọdịkwa mma bara ya mba iwọla member of the family hụta ya na ọ nwanne gị nwaanyị ọwụ ha na oriri ya kpawa agwa na ụdị dị aṅa gị gboja gị bara ya mba pịasuo ya bara ya mba si agwa ya oge kama ọ bụrụ na ọ akwa oyi na-adịghị mma gị bara ya mba ya emetụ aka na ụdị dị aṅa gị bara ya ezigbote mba ya gụcheta na ihe iwu di nwanne ya nwaanyị and
ọ brọda ka o kwesịrị ịkpọnwụ. Gị hụkwa temptation, gị zere temptation. Ihe niile awụcha ha anụ oriri. Ị gaghị ahụ ihe niile wụ signal gị mee ya accept nwa ịga n'ime. Gị werekwana nwa agbọghọbịa nọ nga nọ, marakwana onye ọkwanụ di nwanne gị nwaanyị. Di nwanne gị nwaanyị wụ brọda gị. Ya owu ha anụ oriri, ọwụhụ fọgụ nwa ị ga na-aga ama mpara na ahụ di nwanne gị nwaanyị. Enweghị onye ga na-agụ agụrụ lakpụrụ. Ihe ihere ka ahụ dịkwanụ too much. Ọ jọrọ njọ, jọgbu udele na njọ. Ụfọdụ megie na egidebekwe ha. Wepụkwa aka enwe n'ofe before ya ghọọ aka mmadụ. Enweghị ihe ị ga-eme nwanne gị merute n'ọkpụkpụ karịa ikporo gị soro di ya lakpuru. The scar na-anọte aka. Ọ nwere ike ibutere ụmụnne abụọ esemokwu. Ha ga-anọ n'iro forever and ever. Ihe niile nwere teritori. Ihe niile nwere onye nwe ya. Dike gị na-abịa. Ahapụ di nwanne gị nwaanyị aka. Gị nwakwana ụkwado di nwanne nwaanyị. Marakwana onye wụ nwanne nwunye gị, marakwana onye nwanne gị nwaanyị. Nwanne nwunye gị wụ your sister, ya kpere sister in law. Etirie sister, ọ nwanne nke ọgwụ. Keke ka eriri ugbo eriri egbe. Ị batara na family bịa lụọ otu nwaanyị. Filizie na ị ga onye mme ọkwụ sherere m gị erigoro onye gị kwa ịtọ onye erigoro onye hụrụ gị erigoro. Ma ihe ị gara nga aga lụrụ otu onye. Werezi otu nna mee nrụ onwe gị jara. Ihe mkparị karịkwara ya adịghị. Ihe mememe eji akpọ ya nwa mma. Ụmụnne m. Nwanne nwaanyị, obegbugo n'onwe ya. Obelekum. Enweghị unu ga-agwa ya. Ọnụ tụkwasara m ya. Nwanne anyị nwaanyị ebeele. Obeele biko. Enweghị unu ga-agwa ya. Enweghị unu ga-atụkwasị. Unu atụkwasị. Ọ nga ọ ha m n'ọnụ. Udo dịrị ọnụ.